Odima ekelela m oyukwu kele onye nta asị m iko echi yeze m. Ọ bụ taa bụ ụbọchị nkwọ ka anyị batara iweta ụmụ ọkpụrụkpụ isiokwu dị iche iche nke ha si dee ya n'akwụkwọ nta akụkọ nke Nigeria. Anyị wee na-asị na ọ ga-adịrịrị anyị niile na mma. Wee na-ekele unu otu unu si nọnyere anyị, unu na-ajịbọ odogwu wee na-eme ya kemgbe ụtụtụ, ọ na-emetụ unu mma, a na-anwụrị. Ọ ka o wee dị nnụ mma bụ ihe anyị nọrọ ebe a, ndị enwe anwụrị kwa ụtụtụ niile na ụbọchị Fraịde ka anyị ji wee were asụsụ Igbo wee were na-agbasa ozi wee na-emetụ unu mma, maka na asụsụ Igbo mara mma nke ukwuu. Ndị na-azụ ahịa nkwọ wee kelee m unu, nkwọ Agba na-ekele m unu, nkwọ Nsụka, obodo ọbụla na-azụ afịa nkwọ taa asị m na ọ ga-adịrụ niile ma ọ bụrụ ọrụ bekee ka na ọ ga-adịrụ niile ma abụ m Chizzy Ani mụ na Ajịba awụchigo imetụ unu m Ajịba kene ndị Igbo ka anyị gbapụ ya ọsọ ozugbo Igbo Igbo ekene m unu ọkụ si ada n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. ihe oge arụgide anụnwa bụ ịkọwapụta okwu dị iche iche nke dị na ime akwụkwọ ntaakụkọ obodo anyị bụ Nigeria. Anyị na-enye gị nye bụ unu ọ na-ada gbụwa nke ịghọta na ọ na-eme ịghọtago nnọọ. Daalụ. Afọ m bụ Odogwu. Ọ dị ma unu mana ị nwere ike ije na Facebook ka ije wee zipụta ozi n'oge nke ahụ anyị dohere na Facebook ugbu a ịnọkwa na Kpakpando TV na YouTube. Ya bụ na ebe ọbụla ị nọ na mba ụwa dum ị ga na-anụ ọnụ anyị na-ekirikwa anyị na-ekiri. Ọ bụrụ na ị naghị ekiri anyị ị ga na-ege anyị nwanne. Oluzie oge ọ ga-elu anyị ewepụtagasịara gị akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu wee tinyegasị ọnụ n'okwu na ihe ma ọ bụ dịka anyị si agụpụta ya n'akwụkwọ nta akụkọ nke ụbọchị taa. Ka anyị gbapụ ya ọsọ ozigbo maka ụkọ ego nke metụtara ngalaba obodo dị iche iche na Nigeria. Ndị ọchịchị obodo dị iche iche na Nigeria ayọna ndị ọchịchị etiti ka ha chetugodu yetu ha oge maka ego ruru ijeri puku na otu ego bekee ha ji kwado ha, mana ọ na-akwụ etiti na Simba na a na-gaga mba Simba kedukwa nke bụ ka etu ha oge o wee bụrụ ya. Dịka o si ada n'obodo Enugu, ndị na-ele efi achụọ na ndị uwe ojii ụkwụ elu ana n'obodo Enugu. Ọ bụrụkwa ya ikwuru, ọkwa ka esi dee ya na akwụkwọ Punch. A na-ekwu na ndị na-ele efi chụrụ ndị uwe ojii n'Enugu ewe ka o si daba ajebe ka eme ihe kwesịrị ihe dịka ha si eme ọlụ ha, mana ndị na-eche efi, ndị na-ele efi ji egbe nke ama dịka AK-47 chụrụ ndị uwe ojii ụkwụ elu ana n'Enugu. Masop agbara n'ihu wee jụ kpamkpam na ha achọghị nnabata ma ọ bụ nnabata ndị otu ha ndị a na-emegbu ka ha bịa gbara ọsọ ndụ gbata n'obodo UK. Ha na-ekwu na ndị UK na akpa nkata ịkwụsị Biafra. Masop asị na mba wee jụsie ike jụọ kpamkpam nnabata ndị obodo UK na-achọ ka ndị otu ha na-emegbu dịka ha si kwuo ịgbata ọsọ ndụ n'obodo ha. Ha si na nkata ndị UK na-akpa bụ iji kwụsị Biafra. Onyonyo zoro ezo nyere aka akpara ofe onye ejije nke Nollywood a na-akpọ Ọba Ijebu maka oge a na-achọ ijide ya na ọ wakporo mee ihe ọ na-ekwesịghị ime na obere nwata. Baba Ijebu aka akpara na ya site n'enyemaka onyonyo zoro ezo maka mwakpo ọ wakporo obere nwa. Hey, ihe na-eme. Amechi Ugwuela awụchiela. Amechi nọ. Daalụ Chizzy Ani nwanne m. Odogwu ana m ekene ndị Igbo na-ege ntị. Anyị na-ekene unu. Ọ dị maka anyị nwere ka o si wee dịcha n'ihe nta akụkọ
daalụ ka ndị masọpụ na-ewe iwe na ajụjụsie ike nnabata ndị UK chọrọ ịnabata ndị otu ha na-emegbu ka ha gbata ọsọ ndụ n'obodo ha, ka ndị otu IPOB na-aba wee na-asị na wedi ma ọ bụ azụ ga-akwụsafara na ịgba iti aka n'obi ma ọ bụ aka azụ ma ọ bụ ihe ga-akwụsịrịrị Biafra na-enwe mbọ ya bụ ihe a na-ekwu na Buhari aka iti aka n'obi ma ọ bụ ihe ụmụ ifegasị ga-emede ha obi agaghị akwụsị Biafra. Ọkwa ndị IPOB na-ekwu ya otu a ka ha si wee kwuo ya. Ndị ọchịchị etiti na-agba mbọ ịgbasi mbọ ike ịfụ na ha zọpụtara Pantami dịka ka aka na-eme ndị na-anọchite anya anyị dị iche iche n'ọnụ omebe iwu etiti na-akpa na-agba ụbụbọ na-akpa ka a ga-esi wee kwuo okwu gbasara ya bụ ka a ga-esi wee kwuo okwu gbasara ya. Ama m ebe ị ga-esi bido Amaechi, ama m ebe ibido ogebe, mana nke mbụ anyị kwuru na ndị obodo maka ụkọ ego ndị ọchịchị ngalaba ọchịchị dị iche iche na Naịjirịa na ha na-ayọ, ndị ọchịchị na-ayọ ka ha gbatụgodo wetu ndidi maka ịkwụghachi ụgwọ iruru ijeri karịrị ijeri na-abụọ na ụma ego ndị ego bekee, mana ndị ụlọ akụ etiti na-asị mba ha ekweghị. Ihe mere bụ na ndị kwe na ndị ekwe ndị na-asị esi nyetụ ha ohere na-ekwu maka ka esi wee sie ike, ma ndị na-asị mba na ha ga-akwụrịrị na-ekwu maka na ha ma na onye ji ụgwọ mana ya ji ụgwọ, onye biri ego ịgbaziri ego mana ị ga-akwụ ya ụgwọ eji ka ọ bụ. Mana ihe na-aka ewute mbụ na ọ bụrụ na a na-abịa gbaziri ego a were ya wee mee ihe a sị na ya ji eme nsogbu adịrọ, mana ma ndị binyere ha ego makwana ego a n'ọdụ onye ọbụla na-eweta mgbe a na-agbasite ego a ada eche maka mgbe a ga-akwụ ya akwụ. Ma ndị gọọmenti etiti kwa ma ha ka ji ụgwọ akwanye aka aka na ọ dịkwa nwanne nya ka aka na-enye onye isi ala ikike ka ọ gbasịrịkwa ego ọzọ site na mba Brazil. Ị na-aghọta ya bụ na ihe onye ọbụla nọzi na ya kịta bụ bitewe ego anaghị eche ka a ga-esi wee kwụ, ada echekwa maka mbọsị ịkwụ ya bụ ụgwọ na oruo na ọ bụrụkwa n'ọnụ eji ebire ọnyanwa. Abịa na nke ọzọ dịka ịbịa Punch kwuru etu ndị na-ere ehi si wee chụọ ndị uwe ojii ọsọ. Ndị na-ere ehi bụ egbe, AK-47. A na-ekwu maka ndị na-akpa ehi, ya bụ ndị na-achị ehi aga n'ọhịa, anaghị ndị nke anwa abịagokwa kịta ya ọkwa ndị na-ere ya ndị na-egbu anụ, ndị na-ere n'ime ahịa, n'ime New Artisan n'Enugu ebe a. Ụnyaahụ mgbe anyị na-anọ ụzọ adịrọ ebe niile kpochiri ekpochi makịta n'ụtụtụ a ụfọdụ ebe akpọchichara akpọchi n'ụtụtụ maka na ndị a bịara nnochie ụzọ jụ na ndị mmadụ ama agazi wee na-agba amụnye ọkụ na ụkwụ taya na-edosa n'ụzọ na-eme ngagharị iwe. Ịma na anọgo na mbụ wee mechie ebe ahụ, gọọmenti nọ na mbụ, ma tupu gọọmenti emechie ebe ahụ ejiri n'ụlọ mmebe ikpe n'Enugu wee kpesanya bụ ihe wee bupụta ya wee tinye ọnụ n'okwu na-enyobacha anya ọfụma wee mee ya ka iwu na a ga-emechi ebe ahụ maka nchekwa. Enugu ọkwanye aka anyị na-ekwu maka nchekwa na ndị a mara ama na-akwanatazi ebe ahụ ha bịa, onwere onye ma ebe ha si bịa. Amaechi jụtara na ha goro ebe ahụ ego, kedụzi nke na onwere egoro ego ndị nwe ebe ahụ o nwere mgbe erere
ọdụ ahịa ebe anwa ụfọdụ eje ụfọdụ eje egolucha arụcha ndị bi ebe ahụ abụrụ ndị na-ebe ahụ abụrụ ndị ya bụrụ ha nwe ya maka na o nwere mgbe anyị tinyebụrụ ọnụ n'okwu ihe njikọ ya bụ ihe ga-eme na mmadụ ga-abịa zọbazie eje kpochie ebe ahụ mgbe ha bịa mee ya bụ iwu ha pụọ iwu apụta eje kpochie ebe ahụ ha anọ n'iro na-anọ n'iro ahapụ ha na maka na ekwuru m ya sị na hapụrụ ndị a ga-eme ha ga-emechakwa banye ga-emecha akụka ụzọ ebe ahụ banyekwa n'ime ha si na nkịta ụtaba na-aba n'ime na-echekwa azụ n'ụkwara ebe niile ha nọ etu ebe a ka ị na-afụ onye ndị na-eme iju ihe ọjọọ ha mee ha gba n'ebe ahụ o nwere anwụrụ ike ọbụla dị n'Enugu ebe a ka ọ nọ ihe ọjọọ niile ebe a ka ọ nọ ihe ọbụla asị mechie ebe ahụ ya bụ ka ha mara n'ebe ihe na-eme anyị si abịa ọkwa ya ka eji esi ha maka na mgbochi ọrịa ka ọgwụgwọ onye ka eji esi ha ngwa na a sịkwara sị unu si ebe a pụọ ha jụ lụsawa ndị uwe ojii ọgụ ka a na-ekwu asị na ebupụtara mmụọ a nọrọ nọ ka asị ndị pọnchị na ha nọ na-anụ ụda egbe ọ ndị soja ka a na-anụzi na ha bụ ndị bịara wee nwee ike wee chụpụ ndị na-ebe ahụ kpochie ebe ahụ mana Chiziana na ya ma ajụ gị sị gị onwe ihe ga-adị gị ka kịta ka ndị mmadụ ndị ndịda ebe ha bi dịka n'ugwu Hausa ebe ha ga-ebi ka ụdị obi ahụ asị ha pụọ ha jụ ka a na-ewepụta egbe gbawa ajụjụ ọzọ ndị mmadụ na-ajụ bụ kedu ebe ndị a si weta egbe anụ ha na-agba ejụọ m njụ onye ajịbọ dịka mechizikwa ihe alụ ebe a dịka obi alụ ya ka na-ekwu o nwere ji ha dị eme ebe ahụ ụfọdụ ndị megoro nyocha iwu ikwo o nwere onye mma akpọgo m ya ebe ahụ bịa kwusara anyị tinye ọnụ n'okwu gbasara Artisan ebe ahụ ọ na-agwa m sị na mgbe ahụ coronavirus dị ọ bụrụ ha ka ị na-asị ndị mmadụ ebe ha si abịa o nwere onye mmanụ ị na-aghọta mgbe ọ na-asị mmadụ agazi na ebe ọbụla a na-anwụ a na-eni ha ebe ahụ nke a ga ọ sị na anwụ asị gị ma ndị uwe ojii na ha na-abịa ebe ahụ egoro anwụrụ ike na amị na-ese ihe mmetọsị ụmụ nwaanyị akpagharị akwụgharị ebe niile ịma ụdị ha o nwere ebe ajọ ihe ndị ha rata ndị ori ndị ekperima ka ebe dị eto ebe a na-ararụ ụra na chi ada eji ebe ahụ eji oge ọbụla i jere ebe ahụ ị ga-afụ ebe ị ga-anọ ihe bụ imere asị mba n'Enugu ebe a ma ndị uwe ojii na-enyo etimi na ama na ụfọdụ ajọ ihe na-eme ndị na-eji keke na ụmụ kirikiri bọọsụ a awakpo mmadụ apụnarị ihe ebe a ka a si apụta ka ewere ọzọ ọ dị m ka anyị lecha afịa pụta maka na aka m asị ka etinye ọnụ na nke Pantinia ka ile afịa pụta anyị na-abịa ndị Enugu kirikiri ga-akpọ aka niile ebilowe gbapụ ụzọ gị agbachiri ọ ga-akpọtụ na nzukọ Deliverance Mission International nọmba 40 Obinagu Road Ababanike by Liberty Bus Stop. Mgbakọ a bụ 22 Thursday were ruo na Monday 26 na ọnwa Prophet Anekwe ndozi Chineke eji ihe nrimama na ọgwụgwọ nsọ were mara na mba Lagos ga-agọzi ma tọkwa na-abụ ndị Enugu onye nguzo ọgbakọ Prophet Abraham F. Ebubechukwu akara igwe okwu maka nkọwa 08065379723 08075785676 n'ime anyị kwuchi anyị adakụja. Today was just na ka ha si depụta na Punch Ajịbọ Vanguard ka anyị ga-abazi na ya ugbu a cheta na ọ bụ oge inyocha isiokwu ụmụ ọkpụrụkpụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege wee na-ekirikwa maka ndị na-ekiri anyị na Facebook maọbụ na Kpakpando TV na YouTube enwere ike ije zite ozi gị oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị wa wee sorota ebe ọ na abụ m Chizzy Ani Ajịbọ na ebe a Amechi na ebe a Vanguard ka Ajịbọ ga-agụpụta dịka o si ada n'akwụkwọ Vanguard isi okwu nke mbụ m ga-agụpụta kịta na ọ bụ nke kpọtụrụ na Benue steeti ebe ndị na-akpa ehi bụ egbe ka a na-asị na ha gburu onye isi obodo na mmadụ ise ndị ọzọ na Makodi, Guma na Agatu eze obodo na egburu eze obodo na Benue
ka egburu eze obodo na mmadụ 5 ndị ọzọ na Makodi, Guma na Agatukwa ọzọ. Ka a na-ekwu ndị na-anọchite anya anyị na-asị na a ga-anụ ihe ọbụla elumelu ga-ekwu dịka ọ na-akpọ ka asị Pantami ya na ma ọ sị chụpụ Pantami, na ndị na-anọchite anya anyị ga-anụ ihe ọbụla elumelu na-ekwu dịka ọ na-akpọ ka a chụọ Pantami, ya bụ na ha ga-ege ya ntị. na a ga-ege ya ntị n'ihe ọbụla ọ ga-ekwu. Onye na-ekwu nke anụnwa bụ onye na-ekwuchitere ndị na-anọchite anya obodo anyị. Ka a na-ekwu ka anyị cheta dịka Chiziani si gụpụta ya n'akwụkwọ Punch. Aka na-ebodo Pantami na aka ya dị n'ihe gbasara arụ na ihe ọjọọ dị iche iche na-eme n'obodo anyị, ọkachasị ndị egbe akpa aja arụ n'ụzọ dị iche iche. Ya bụ ndị na-achị obodo, aka na-achị obodo na-asị na ha ka kwụ Pantami n'azụ, ebe a na-ebo ya ebubo na aka ya dị na ndị na-akwado arụ na ndị ji egbe akpa mkpamkpa dị iche iche. N'otu aka ahụ ka ndị SAN, ya bụ ndị SAN, na-ekwu na ọ ga-adị mkpa ma onwe ka esi benata otu ndọrọndọrọ ọchịchị n'obodo anyị bụ Naijiria, onwe ka esi benata ya ka ha dị sọsọ 6 n'afọ 2023. Ndị otu SAN na-ekwu ka ebenata otu ndị na-adọ ndọrọndọrọ ọchịchị obodo anyị. O wee sị na Osama bin Laden bụ ezigbo mmadụ, na onye akanya wee bụrụ ezigbo mmadụ sef. Ị na-anụ ya na-agwa gị, wee nọkwara n'elu ya wee na-asị ka a na-ekwu nke ahụ ọ chọọ ịgọ egosi ewepụta onu ya ebe o kwuru ya. Ọ sị nọ mgbe ya ka nọ na ntorobịa ya enwebeghị ihe ama na kịta na ya agbanwego. Asị mba, akpụkpa etu a ga-esi wee mee ihe dị iche iche na ibu ihe gbasatara ụka ha wee dobe na ngedenge, na etu a ga-esi wee memina ndị ekwenyere ya bụ ụzọ okpukperechi ha. ụzọ okpukperechi ha na ndị ekwenyere na ya, na etu a ga-esi wee wepụ aka na-achị Kaduna steeti mgbe anwa bụ onye ụka mechara wee nwụọ n'ihe mberede ụgbọelu amaghị ka o si wee mee. Ya bụ ndị ụka nke kwere na Jesu. Ndị kwere, ọ na-asị etu a ga-esi wee memina ndị kwere na Jesu. Ya wa na wee kene nke ya kwere. Ya nwere onwe ya bụ onye alakụba, ndị kwenye na Muhammad. So wee na-asị na ihe a na ha ga-ejisi ike, ya bụ ebubo na-ebu dị na nọ minutes, ya bụ ihe depụtara na nzukọ ha nwere, ihe a kwekọrịtara na nzukọ ha nwere. Wee na-asị nọ ndị otu alakụba a na-akpọ JNI, mara nke esi akpụ ya n'olube ha, na ndị a mmụọ onye bụ onye isi ha mgbe anwa na-ahụ maka obodo Plateau, obodo Niger, obodo Kaduna, nakwa kedu ofu obodo nwakwa. Wee na-ekwe ha, wee sị kedu ka onye ekwenyere na ya biri na nwanne ya ga-esi wee nọrọ n'ụdị ebe dị etu a. Ma kachasị ndị kịta a na-asị onye ọbụla ji ebịanye aka dee afa gị, dee ebe ibi, dee arụ n'idi, dee onye Igbo, dee efu na ihe gbasatara sharia na eburu ya wee jee mba niile na obodo a. Amachi, ka anyị jide gị ebe ahụ maka na ya bụ okwu ịma na anwe ka esi kọrọ ya gaba kịta anụ ịma na ịma nnebazanye anya na akwụkwọ ntakịrị ajịba ama mana biko ewekwa n'iwe maka na ihe a dị ezigboto mkpa na ndị obodo na-ekwu Buhari na-achịrị obodo anyị. O nwere ndị na-asị nwoke a na nwee ndị na-asị ya na mana mụnwa na-ekwu sị na ọ gbarọgharị etu osisi si ya adana maka na nwoke a na-eme ụdị ihe Buhari na onwe ya, onye na-akpọ oke, onye na-asị onye a bụ onye ụka nke anyị na onye abụrụ onye ụka nke anyị. Obodo anyị achọrọ ndị dị etu a oge dị otu a. Anyị were akwụkwọ nta akụkọ ọzọ tupu anyị anabata ndị mmadụ dịka o si ada n'ọnọkọ anyị. Abịa na akwụkwọ nta akụkọ Tribune, onye isi ala anyị bụ Buhari na-adọ ndị na-akparụ dị iche iche n'obodo anyị bụ Naijiria aka na ntị, na-asị ha na ha echekwana na otu gọọmenti etiti enwere ike ịkwụsị ha. Ya ka onye isi ala anyị bụ Buhari na-ekwu
ndị na-akpa ajarụ dị iche iche nya bụ ndị ji egbe akpa mkpamkpa dị iche iche n'obodo anyị bụ Naijiria. Buhari na-agwa ha na ha echekwana na gọọmenti etiti enwere ike gụpụtaba ka unu si ezite ozi. Mana cheta na ọ bụ inyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche na Naijiria ka anyị na-eme ugbu a. Alụrị na-akpara ebe a na ka esi tụ ya na ka esi kwuo okwu bụ echiche onye kwuru ya na ndị kwuru ya. Ndị ga-akpọ akpọ etinye ọnụ n'okwu ọ bụ echiche gị ma ga-akọ n'ọnụ alụ ka anyị na-akpa maka na ihe ndị ọbụla kwuru bụ echiche ga-abụ echiche nke anyị na Solid FM. Abụ m Chiziane. Anyị letu afịa pụta ozigbo ozigbo anyị agbapụ ya ọsọ wee kpọpụ ekwentị ka gị wee sotie ebe ọ na anyị na-aga. The National Universities Commission has approved the commencement of postgraduate programs in Godfrey Okoye University, Enugu. Applications are therefore invited from suitably qualified candidates for admission into the following postgraduate programs. The postgraduate programs, participants of the program, and the winner goes home with $100 US. The CEO of Cubic Life, Greg Lemon, will God has sworn to bless you. But why are you a bishop? Ndek email. How are you a bishop? Daniel. Daalụ ka anyị were ndị na-ezite ozi na Facebook. Na abịa na Facebook Okwutes nwa sịrị Solid FM dị ọma ụtụtụ ọma nọ. Onye nke anụ bụ Egbu n'Uche Messi ekene m unu daalụ n'uri nne ndị ọma ndị nwe na ndị nwe daalụ. Obinna abonda mtabondo kore ha abo orisha la kuro ya si ha bla hore ese to na ka si do na an bo di se da e ra le go ha bi di je mado na se be ha di ni ha di la ya ro biko ade na da na la ka ka na zo daalụ afa gị bisha bo o to ma fa mi ma le ti ma chale ato na zo ni azu ife melu gọọmenti Buhari onye ka se Buhari iwe na akwado pantani mana ya na onwe ebe si hati biko ndị na-ekwuru na akwụkwọ ndị kpọrọ akpọ kwuru bụ echiche nke ọ bụ echiche nke na Solid FM. Ihe a na-achọ bụ ka o wee dị maka onye ọbụla tie atụmatụ ya ịma ihe anyị na-eji ya n'aka dịka anyị kwuruziri ya ekwuni ya kwadoro nke a chacha. Amechi enu na-ewe onye egburu na n'ihe a ka echịkọta okwu gị maka na oge na-asịza anyị kwara ihe ọ na-achọ ikwu na mgbe Pantami bụ nwata akwụkwọ na ihe a na-ekwu ka tupu iruo na nke a ọ na-alụtụ aka na ewe ndị egburu na ewe nwụrụ na-atụza ya bụ ya ka anyị ji asị ịmara na-ekwu ihe ị na-afụrụ na anụ ọdụm na o nwere onye merụrụ arụ nọ na ha mebichara ihe ndị mmadụ mana ọ bụ na o nwere onye egburu na ometa ka a ga eziokwu ga-apụta ife mana ihe bụ eziokwu bụ na ya ifugo na onye ọbịa imegide mmechaa ọsọ gị saa ezi arụ dee ya ude yie ya akwa ọ ga-ejegbu onwe ya na ị na-ekwubu okwu Pantami ịkpụba ya nke Pantami ahụ na ihe nwoke a na-ekwu bụ na mgbe nwa amadi a bụ nwata akwụkwọ na ATBU Abubakar Tafawa Balewa University Bauchi maka Pantami bụ onye Gombe ịhapụ Bauchi ijewe Gombe ịhapụzi ya Gombe ịbanyezie Adamawa na ọ bụ ndị si Jos na-eje mgbe ahụ ọ nọ n'ụlọ akwụkwọ ahụ na onye nwa bụ onye isi ụlọ mosque dị ebe ahụ na mgbe ahụ na o nwere nwatakịrị bụ nwata akwụkwọ bụ onye isi ndị ụka na onye a mechara pamphlet wee na-eke maka ihe a chọrọ ịgbasa ozi na ndị mmadụ bịara ihe ha na-eme ndị Evangelical Church of so ewee ejide nwa amadi a wee togbuo ya ọnwụọ onwere onye maka na ọ bịa mewe ha Pantami ha na ndị otu abịa sị
na onwe ha na-akpọ ndị ụka na-akpọ fatwa agha tụọ gị fatwa ma na asịkwa na onye ọbụla ga-egbu gị ya gbuo gị etu a ka esi wee gbuo anyị na-ekene ndị niile kpọrọ na-asị na okwu niile ekwuru ebe a na ndị niile kpọrọ akpọ n'ọ echiche ka ọ bụ echiche nke anyị na-asọrọ efe ma ọ ka o wee dị maka anyị na-ekwu n'oge na-adịghị anya anyị ga-abanye n'ụmụ ihe ndị ọzọ anyị wegasịrị oluzie n'ọkwa elekere anya 8 kpọmkwem Ajibo na ndị otu ya abịa n'oge ama egwuregwu ọkwa elekere anya 9 anyị bịazie wee were okwu akpụ n'ọnụ nkịta o juru ọnụ mana anyị ga-adọwa ya agba ya bụ chebiri anyị mana oluo n'elekere anya 4 na tata mburu oche n'oge kpakpando oge ahụ a ga-eji mebe ya n'ụzọ omenala pụrụ iche abụ m Chiziani Ajibo anyị na ya nọ ya Amechi Ugwuele kọwara ya dịka unu si n'ọnụ ya wee na-asị biko ịmara ihe